gatala na ezumike ọ bụrụ ka na-agbanye ihe onyonyo ka bụkwa Arụike Bakụ. Gịnị ka anyị na-atụle n'ụbọchị nke taa ọrịa kansa n'ụzọ dị iche iche ka anyị sidere na biko ọ bụrụ ka na-abata wetakwa mkpịsị odee gị na akwụkwọ gị nara ana ka isonye n'ihe a na-eme. Nwanne m nwoke ị ka na-ekwu gbasara cancer of the blood nke na-eme n'ime ọbara ka ị kpọrọ leukemia biko achọ ka ịmalitekwa n'ebe a. Ihe m ga-achọ ịkọwa bụ achọghị m ịbịa kọwa ha n'ofu n'ofu dịka m kwuburu na ihe na-ebute kansa bụ ofu ihe. Kansa nwere ike ibido na kidney, kansa nwere ike ibido na liver, kansa nwere ike ibido na intestine. O nwere ike ebe ọbụla sọrọ ya amapuo. O nwere nọ na-eme n'anya, enwere nọ na-eme n'ụbụrụ isi. Ya mere achọghị m ịbịa kọwara gatebe aka mana achọrọ m ịchịkọta ya ọnụ. Ihe na-ebute kansa bụ ofu ihe dịka m kwuru. O nwere ike ọ bụrụ na ọbara na the marrow ebe a na-enwe the cells n'ime marrow, o nwere ike bido ebe a enyi ya afa nke iche. O nwere ike bido n'isi enyi ya afa nke iche. Ihe a na-akpọ kansa na akwụkwọ ihe na-akpọ ya carcinoma. Mana ndị gụrụ akwụkwọ ya bụ ifufe na kansa bụ ọtụtụ afa dị iche iche eji mara ya. Mana ebe nsogbu si wee dị bụ na ọtụtụ ndị na-arịa ọrịa ha tinyecha ego ha niile nwee nke na-enwe isi. Mana nke bụ eziokwu na dọkịta ga-agwa gị na ọrịa anaghị agwọ ya agwọ, mana na ihe nwere ike ị na-eme ọ gaghị agwa gị na ọ ga-egbu gị. Mana ọ bụrụ na onye ga-agwa gị eziokwu ma ọ bụrụ na ịmagoro ihe ọ bụla ị na-eme na ị na-egoro oge ka ị na-egoro ịma na emechakwa na onye ahụ ga-anwụ maka na enwebeghị ọgwụ na-agwọ kansa. Ma ewepụ nke m chọrọ ịkọwa mgbe o ruru oge mana enwebeghị ọgwụ ndị oyibo mepụtara na-agwọ kansa. Sọsọ ọgwụ oyibo mepụtara eji eme kansa ka ọ dịtụ mfe bụ ihe a na-akpọ chemotherapy and radiotherapy. Ihe a bụ ihe a na-eme ya mmadụ, a na-eme ya ụfọdụ bụ n'izu ụka ụfọdụ bụ n'izu ụka na-abụ izu ụka na-abụ ọ dipendịrị otu dọkịta wee sisi na-eme ya. Eme ihe ọ na-eme bụ eme ya ọ bịa na-egbu ka o nwee ike igbu cells ndị a cancerous cells a, mana ọ na-adara cells dị mmadụ n'ahụ na-egbu ọma nke bụ kansa. Ya mere ife onye na-aga chemotherapy ọ bụrụ nwaanyị ife na ntutu niile dị ya n'isi, ma ọ bụrụ nwoke ntutu niile dị ya n'isi ga-apụchasị, mba aka ya agaghị na-etozi. Onye ahụ ọ bụgodị na ọ dị oji ọ na-ejizi nke ọ bụrụ na ọ dị ọcha ọ gbajie oji, mana emechakwa ọ naghị agwọ ya ebe o si wee jọgbuo onwe ya. Ọ na-akacha njọ na onye ahụ etufugozigo ọtụtụ ego emechakwa onye ahụ nwụọ. Ọ ya wee kansa si wee jọgbuo onwe ya na njọ. Ya bụ nke kpọrọ prostate cancer na nke ala ka anyị weregodo ubu aha mee case study kịta. Nwoke ọbụla o tụpanyere n'ahụ ya o nwere ihe ụdị ahụ mgbe o nwere ike ị na-enweta ya bụ onye na-enwe ike isi ka agbakwụkwọ ọsọ jede n'onwe mara ma ebe na ihe a atụpanyere ya n'ahụ. O ya enwerịrị saịnụ ọ ga-enye onye aha n'ahụ ma ọ bụ ihe onye ọya abụ ọfụ ọsị negodo nke ejekwa mara ihe na-eme o nwere ike ị na-egbu ma nke ara ma nke ibu na-aba ka anyị weregodo eme case study. Ịma na enwere nsogbu anyị nwere na Naịjirịa. Nsogbu anyị nwere bụ na ọtụtụ n'ime anyị anaghị alaghị ihe ndị oyibo na-akpọ na anyị anaghị adị proactive. Anyị anaghị eme ihe mgbe o mebibe mgbe o mebiri onye ọ na-agbagharị ọsọ. Onye ọbụla bụ nwaanyị kwesịrị ihe na-enile ara ya ọgọdọ ofu ugboro n'ọnwa. Enwere ka esi akụziri ha idinara ana ebido na-eme dịka enwere ihe na-achọ mara mgbe nwere ihe na-eto na ya. Nke bụ nwoke nke dị na nwoke bụ nwoke ọbụla ruru 40 years kwesịrị ị na-echeki prostate mgbe ọbụla maka na ụmụ ihe a mgbe ụfọdụ anaghị enwe ihe siri ike eji ama na obido. Ọ na-abụ mgbe ọ gategoro aka ka eji achọpụta na ihe dị otu a dị. Ya mere iburu nwoke ị kwesịrị nọgete prostate ichekie enwere ihe anyị na-akpọ the scrotum. Ichekie mgbe ụfọdụ ma enwere nke na-ebu ibu karịa ibe enwere nke na-ebu ibu karịa ibe o nwere ike mgbe ụfọdụ ọ bụrụ na ọ na-egosi gị na nsogbu na-achọ ịbata. Ya mere iche mana ọtụtụ mgbe ndị mmadụ anaghị echeki ihe a na ụfọdụ na-echeki kwara ọ naghị ekwe ha nchọpụta.
ya mere ọ bụrụ na ọ ga-akwe gị ihe ọ dị mma bụ ịnọ ma iru ha na eji ahụ ị gaa ụlọ ọgwụ ya cheki onwe gị ma ọ gwara ọ bụrụ okwe gị otu ahụ e nwere ụmụ ọgwụ ndị ị ga na-aṅụ o nwee ike ime ka kansa ghara ịbịa ebe ị nọ ya na-akpụ ya preventive measure ya na-aṅụ ọgwụ ndị dị otu ahụ o nwere ike bụrụ ịṅụọ ya n'ofu ọnwa ị gaghịzi aṅụ ya ọzọ afọ ha agwụ ị na-eme ya otu ahụ ị maa na o nweghị ike ịtụpụrụ maka ọ tụpụrụ ha na-ahụ gị a na-ekwu okwu gbasara ụmụ natural things somebody can take ị nwere ike iri that can fight cancer in somebody's body. Kedu ụdị natural things dịgasị ya? Carrot bụ ofu nri na-enyere ka ịchụ kansa mana ọ bụ igote karọt na-ata ata mana ịchọ egokwa karọt ahụ iji egoro ndị karọt ahụ na-epe mpe ndị kịrịkịrịkịrị ya igote ha nnukwu ịsacha ya kwụọ ya akwụ ọ bụ na ị nwee ezigbo blenda ịkwọcha ya ịzaa ya azaa gbara ya na-aṅụ ya otu kọpụ n'ụtụtụ otu kọpụ n'abalị ọ na-eme ka kansa ghara ịbịa ebe mmadụ nọ ọkwa ihe gbasara ihe prostate cancer a na-asụ ụmụ nwoke ha na-ata ụkpa nke a na-akpọ walnut ọ na-enye ife walnut otu a walnut na-adị ụkpa ahụ otu a ka prostate na-adị n'ime ụmụ nwoke otu a ka prostate shape exactly otu a ka ọ dị mana ị na-ata ya ọ na-enye aka ka ihe dị otu ahụ ghara ịda mana before nchefuo prostate cancer enwe ụzọ ya na-atọ na-eme na prostate nke mbụ ka m kwuru enwe ya na-akpọ prostate gland enlargement ya bụ ọ bụrụ na o kochie ma mere agaghị na-apụ nwe ga na-anyụ ọ ya kpatara ụdị nwoke otu ahụ enwere mkpịsị a na-etinye nwoke na ihe o ji anyụ mamịrị a na-akpọ kateta etinyere ya ọ na-enwe akpa na ngwụchi ya mamịrị ga-esizi ebe a na-abanye nke ọzọ bụ na prostate gland nwere ike nwee ọya nwere ike nwee infection nke a bụ ọya ọzọkwa na-eme na prostate o nwere ike nwee infection o nwee infection ọya na-eme nwoke ị na-anyụ oke mamịrị mgbe ụfọdụ iche ma ị nwee ọya shuga ije asị gị na inwe ọya shuga ịnakwa sị na nsogbu adịghị mana ị ma na maka infection na ọ na-eme na-anyụ ezigbo mamịrị nke ịtọ bụzi nke kansa ọ bụzie nke nwegoro kansa ọ nke a bụ nke na-akacha enye nsogbu mana nke bụ eziokwu bụ na enwego ihe anyị chọpụtara nwere ike idozi ya ị ka na-ekwukwa maka mkpụrụ osisi a tupu ịrụtụ nke aka ụmụ ihe natural things ọ bụ naanị karọt ahụ mana ihe kacha mkpa na mkpụrụ osisi niile dị mma mana nsogbu anyị na-enwe bụ na ọtụtụ mkpụrụ osisi anyị na-ata taa abụghị ezigbo mkpụrụ osisi ka m kọwaa enwere apụl anyị na-ata n'ụbọchị a apụl ahụ a na-esi mba ofesi ebute ya igbuwa ya ife na mkpụrụ ya nwụrụ anwụ mana ahụ ya dị ndụ ọ bụrụ na ị na-eche eke ọfụma kedu ka nri m na-eri si dị ndụ n'elu nwa anwụ n'ime ị kwesịrị ịma na ọ bụghị ezigbo nri ka ọ e nwere ezigbo apụl na-epu n'ala anya apụl ahụ na-abụ otu ọmịa ọ na-acha green ọ bụrụ na ọ bịa ka aka tozuo otozu iri eri ọ chawa red nke a na-acha ọ naghị atọ ụtọ ọ na-atọ mmiri ezigbo nri ka ọ bụ ezigbote nri ka ọ bụ ọ na-ebu ogbe ụfọdụ na-ebu ogbe dipendere otu Chukwu si wee kie ụfọdụ anaghị ebu ogbe mana ọ ya bụ ezigbo apụl nke a na ha na-ere ebe niile ana m esi ata nke a na-agwa gị bụ nke m na-ata ihe dị ka ụgụ ị na-anya ịfụ na ụgụ nwere ezigbo ya nwee nke a bụ ezigbo ya mana ọ bụrụ na ị maghị gaghị ama ezigbo ụgụ ịfụ ya ọ dị ka ihe nwụrụ anwụ mana ya bụ ezigbo ụgụ ịfụ ndị akụ ha na-adị otu a ife ọ na-adịghị ka sisi beji ozugbo gị wee ribe ya ọ bụghị ezigbo akwụkwọ ụgụ nke ya bụ ife dị ka ọnwụnara anwụna ike ụwa agwụghị a na-efe ya akụ ya na ha ebu ibu ịfụ ndị a na-asa mbara na-abụ efe ya ọ na-adịghị ka ọ ga-esi eme gị nri ozugbo ha abụghị ezigbo ụgụ ndị ahara ụgụ artificial ụgụ ụtụtụ n'ime ha ka ejikwa ọtụtụ ihe dị iche iche wee dị otu ahụ ya mere ọtụtụ nri akwụkwọ nri na mkpụrụ osisi na-enyere anyị aka n'igbochi ọya abụ na ọya ọbụgodo mọsọ kansa mana akọwago nga ebuọ kacha mkpa kachasị karọt o so na ihe anyị na-eji were agwakọ ọgwụ eji agwọ kansa onye nwekwa ha na blender onweghị ike ị na-ata ya ata mba ị na-ata ya ata ọ gaghị enye ihe a chọrọ enwe ihe dị iche na ịṅụ mmiri mkpụrụ osisi na ịta ya ata
ihe dị iche ọtụtụ mmadụ ajụgo m ajụjụ asị mana ịta ya atịtakọrọ ihe niile mana ịkwụọ ya akwụọ enwere ndị ga-apụ na ntị ha mmiri ahụ ịfụrụ maka na ọ dị na ụdị mmiri ị na-aṅụ ya o nwere ihe anyị na-agbọ antioxidant antioxidant bụ ihe na-asacha ime mmadụ and mmiri nkịtị anyị na-aṅụ bụkwa antioxidant mana nke karọt a na-enye sel kansa nsogbu iji mee ka ọ kwụsị na-agbasa n'ahụ mmadụ. A na-ekwu maka tomatoes na ọ na-enyekwa igbochi ọrịa kansa. Ụfọdụ ga-asị gị kwụọ ya akwọ ṅụọ ya ṅụọ ọrịa ka ị nwere ike ịkọwara anyị maka nke a. Ihe gbasara tomato ama anyị ya mana onye nwere nsogbu ọtụtụ ndị ga na-abịa enye gị ndụmọdụ dị iche iche mee nke a mee nke a mee mana e nwere ike ịkọwa ama m na ihe ọra mkpụrụ osisi igote nke ezigbo ihe na-eri ya ọ na-enyere mmadụ aka. Ịbịakwa na tomato ahụ ị na-ekwu o nwekwara tomato dị mma nwee ndị adịghị mma iji ebe na-ere tomato ịfụ ndị aghachi otu a ọ na-eme ndị mmadụ goro mana ị na-anya ọ bụghị ha bụ ezigbo tomato na-aka na ndị kịrịkịrị ahụ ndị kịrịkịrị ahụ ndị kịrịkịrị ahụ na-aka dị mma. Ndụmọdụ m na-enye asịghị m amaghị m anya nke ahụ mana ịchọọ tomato dị mma ọ na-eso edozi ahụ ịchọọ onye na-aṅụ ya aṅụ ma ọtị ya ata ọ dịkwa mma. A na-ekwu maka kansa gbasatara nke ara ịma na mmadụ ya enwe ihe dị ka ebe ihe torie akpụ a ọ bịa o nwere ihe ya bụ otu ya bụ ọ dị onye a mara ka ọ bụ n'iwuriri bụ na onye ọ ga-ajerịrị nyocha wee mara na ọ bụ nke kansa ma ọ bụ akpụ bịara onwe mana tupu ezi amụ ya bụ ajụjụ ka anyị jegodo nwe ezibike na chigata na ọkụ ebe na ka anyị